Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 35. Josiah mekwara oriri maka Jehova na Jerusalem. Ha wee gbuo onye ọzụzụ atụrụ ahụ n'ụbọchị nke 4 nke ọnwa mbụ. Ọ họpụtara ndị nchụàjà ma kpalie ha ije ozi n'ụlọ Jehova. O wee gwa ndị Livayị bụ ndị na-akụziri Izrel dum ihe, ndị e doro nsọ n'ihu Jehova, sị, tinyenụ igbe nsọ ahụ n'ụlọ ahụ, dịka Solomọn nwa Devid eze Izrel gburu. Ọ gaghị abụ ibu arụ n'ịbụ unu ọzọ. Ugbu a jeenụ ozi Jehova bụ Chineke unu na ndị ya bụ Izrel. Kwadebekwanụ onwe unu n'ụlọ nna unu ha dịka ụzọ unu si dị, dịka Devid eze Izrel si dee, na dịka Solomọn nwa ya si dee. Unu ga-anọkwa n'ebe nsọ ahụ dịka nkewa nke ezinụlọ ụmụnne unu, ụmụ ndị mmadụ, na dịka nkewa nke ezinụlọ ndị Livayị si dị. Unu ga-egbunu Pesera, doo onwe unu nsọ, kwadebekwanụ ụmụnne unu ka ha mee dịka okwu Jehova si dị site n'aka Mosis. Josiah nyekwara ndị mmadụ atụrụ, ụmụ atụrụ na ụmụ ewu, ihe niile maka ngabiga ahụ. Ya bụ, nye ndị niile nọ ebe ahụ 30,000 na 3,000 ndị a sitere n'ezinụlọ eze. Ndị isi ya ji obi ụtọ chụọrọ ndị mmadụ àjà. Ndị nchụàjà ndị Livayị, Hilkaya, Zekaraya na Jehiel, ndị isi ụlọ Chineke, nyere ndị nchụàjà maka ememme ngabiga atụrụ 2,600 na narị ehi 4. Konanaya, Simei, Netanel, ụmụnne ya, Hashabaya, Jeiel na Lozabad, ndị isi nke ndị Livayị, nyekwara ndị Livayị àjà maka ememme ngabiga atụrụ 5,000 na narị ehi 5. E wee kwadebe ozi ahụ. Ndị nchụàjà wee nọrọ n'ọnọdụ ha. Ndị Livayị na-esokwa ha dịka iwu eze si dị. Ha wee gbuo onye na-agafe agafe. Ndị nchụàjà wee fesa ọbara ya n'aka ha. Ndị Livayị wee kpụọ akpụkpọ ahụ ha. Ha wepụrụ ihe eji ere ọkụ iji nye ya dịka nkewa nke ezinụlọ ụmụ mmadụ si dị, iji chụọrọ Jehova àjà dịka e dere ya n'akwụkwọ Mosis. Otu ahụ ka esi nye ehi ndị ahụ. Ha jiri ọkụ sie ebe ịta nri ahụ dịka iwu si dị, ma ha tinyere ihe ndị e doro nsọ n'ime ite, kesaa ha ngwa ngwa nye ndị mmadụ niile. Ha wee kwadebekwara onwe ha na maka ndị nchụàjà, n'ihi na ụmụ Erọn bụ ndị nchụàjà nọ na-achụ achịcha na abụba ruo abalị. N'ihi ya, ndị Livayị kwadebara maka onwe ha na maka ndị nchụàjà ụmụ Erọn. Ndị na-abụ abụ bụ ụmụ Esaf, guzo dịka iwu Devid si dị. Esaf, Heman na Ledutun onye ohu eze, na ndị nche ọnụ ụzọ ámá n'ọnụ ụzọ niile, bụ ndị na-enweghị ike ịpụ n'ọrụ ha. Ya mere, a kwadebere ọrụ Jehova dum n'otu ụbọchị ahụ, iji mee ememme ngabiga na ịchụ àjà nsure ọkụ n'elu ebe ịchụ àjà nke Jehova, dịka iwu eze Josiah si dị. Ụmụ Izrel bụ ndị nọ ebe ahụ mere ememme ngabiga n'otu oge ahụ na ememme ekoghị eko achịcha ruo ụbọchị 10. Emebeghị ememme ngabiga dị otu a na Izrel kemgbe e mere ememme ngabiga nke Samuel onye amụma. Ndị eze Izrel niile emeghịkwa ihe ọbụla gbasara Jehosaya. Ndị nchụàjà, Juda niile, Izrel na ndị isi dịka ndị Livayị, ndị niile bi na Jerusalem. Ememme ngabiga bụ nke a bụ afọ 20 na-akwadebe afọ 18 nke ọchịchị Josiah. Mgbe ihe a niile gasịrị, mgbe Josiah bụ ụlọ nsọ, Neko eze Ijipt bịara ibuso Kamish agha site na Perat. Josiah wee buso ya agha, ma o zigara ya ndị ozi na-asị, gịnị ka m ga-eme gị, eze Juda, onye iro? Ọ bụghịkwa taa ka m ga-abịa megide gị, kama ọ bụ megide ụlọ onye iro m. Chineke enyewe m iwu ka m mee ngwa ngwa, ka m ga-abịa megide Jehova, ma m ga-abịa megide Chineke onye nọnyere m. Ọ bụghị na ọ gaghị ebibi gị. Josiah ekweghị ịpụ n'ebe ọ nọ, kama ọ gbanwere uwe ya ka ọ lụso ya ọgụ. Ọ gaghịkwa ntị n'okwu Neko nke si n'ọnụ Chineke pụta, kama ọ bịara ịlụ ọgụ na ndagwurugwu megide
ndị ohi ahụ gbara eze Josaya egbe. Ndị ohi ahụ gbara eze Josaya egbe. Eze wee sị ndị ohu ya, kpọpụ m, n'ihi na ahụ m adịghị m mma. Ndị ohu ya wee kpọpụta ya n'uwe ahụ, tinye ya n'uwe nke abụọ o ji. Mgbe ha kpọbatara ya na Jerusalem, ọ nwụrụ, e wee lie ya n'ili nna ya ha. Ndị Juda na Jerusalem niile rukwara uju maka Josaya. Jeremaya wee ruo uju maka Josaya. Ndị ikom na ndị inyom niile na-abụ abụ ruru uju maka Josaya n'uju ha ruo taa, meekwa ka ọ bụrụ iwu nye Izrel. Lee, e dere ha n'uju. Ma ihe ndị ọzọ fọdụrụ n'ihe ndị Josaya mere n'omume ọma ya, nke o mere dịka e dere ya n'iwu Jehova, ihe ndị o mere nke mbụ na nke ikpeazụ, lee, e dere ya n'akwụkwọ ndị eze Izrel na Juda.